Otu ndị na-anya keke ya bụ ọgbantumtum keke eji ebugharị ndị njem n'obodo Enugu emeela ngagharị iwe pụrụ iche. Na ngagharị iwe ha mere, ha na-ekwu na ego a na-ana ha ugbu a na ọ karịrị akarị na amaghị ihe eji ego eme, na ụfọdụ ndị isi ha na-eji aghụghọ akapụghị ego wee na-asị ka ha zụrụ akwụkwọ dịgasị iche iche nke ha na-amaghị ihe nke ahụ pụtara. O wutere ha nke ukwuu, ya mere ha ji pụta n'igwe wee na-eje ngagharị iwe na-akpọkwukwa aka na-achị obodo Enugu ka ọ bịa nyere ha aka wee mee ka ego a na-akapụ ha na-anapụ ha n'ụzọ na-ezighị ezi ka ọ bụrụ ihe benatara, maka na ọ na-afịasị ha alụ ịkwụ nke ukwuu. Ọ naghịkwa ekwe ha mee ihe ọbụla ma ọ bụ lụọ ọrụ ọbụla. Ịkwụghachi ụgwọ keke nke ha na-ebite na-afịaziri ha ahụ maka otu esi anakasị ha ego ụtụ dịgasị iche iche n'obodo Enugu. Ọkwa ngwugwu a ga-ata atọ, ọ dịghị mma ka atụọ ya mbọ. Ngwa kilie ma sapụ anya gị ka ijiri ntị gị nụ ihe ndị na-agba keke ya bụ ọgbantumtum eji ebu ndị njem n'obodo Enugu kwuru gbasara otu esi akapụghị ego. Lekwa ka ha si mee ngagharị iwe ha wee kwuo iwe ha gbasara ihe a na-eme ha, otu esi anara ha ego n'obodo Enugu. Gee ya. Yes. I love that. So from here, from ticket, I'll buy emblem. From emblem now, outside buy form. So that's our this thing. Annoyance. I'm a keke driver. Okay, my name is Ugonaya from Nsoka. Yeah. Yes. Yes, general. Some people are collecting 3,000 something, some people are collecting 5,000 something, it depends. Some people are collecting 10,000. We don't have price. So there's no specific amount. Our announcement, we want that form to stop. If not, all these bad boys called it themselves. Task force. Afambo not against it. I'm Suka. Our problem is I the ticket. I quit and I got one car. I will take one blame. My one blame. Ticket to local good state local government. Local government. I will take one blame. We agreed. I ain't got one blame. But they will take one emblem is 1,000 naira. They will take a form 1,500.
for any person now for the pit. But only there and you lose there when you can 5,000 or 3,000. Only specific amount. So there is too much. I know about for ticket, about emblem every day. About emblem, and we take one from 1,005. So all this too much. I still can't get conclude. They can't that way. I manage to that way for the form. I just did this morning. So I need to neta. So I now signed a bubu that way of the form. But we gave them neta. So that before the other day, Commissioner of Police, Commissioner of Transport in Alitu. Okuna yadra war of the team. Men our pump sec say no no ya baloya. No ya baloya. No ya baloya na ejide. Na ejide no ga kwogo. So we go today to conclude ka man bulbulu no Sonia no tinyere the team. So bulbulu adra away. Ngwa ka ogodo na onu puta no tutu no ụbọchị na ego no de ga na no. Anyị puta no tutu ego nwere ike na anyị ga-agba ticket 150. Yeah, ticket ka na anya ego. Men emblem ahụ is buy once, that is 1,000 naira. We could agreed for 3 months. For 3 months. For 3 months, I make agreed. But this form I would have before. Nobody agreed it. And that managed at that time. He did not buy Ejidegi. And Betchen can't make sure. Kit and I will take the same form again. And I will quote for the form. And I will no way quote for the form. Yes. Wait. Adana go put an uso. Register now, you know, 3,000 naira. It depends. Secret. All depends. All depends on the profit, you know. All depends on the profit, you know. Very well. Yes. Liberty 10,000 naira. Ndausa, Kebu, also go to 10 o'clock in the night, also go to 12 o'clock in the night, also go to 1 o'clock. He by mistake, he made mistake, Pakan and no artisan. Also go to 1 o'clock. No artisan on car. So, Eba now, like now, turn on I got Eba this morning. Kekeji good Reba and Hausa can up to 20 something. Before Obronya Hausa for the type for sound. I bear this money and I'm on 3,000. And now my brother 35. Kekeji go the can up to all the 30. Bob no dobere and Hausa e ga ebe anan isani na nya keke isani ni form onya Hausa ga ewote form nyege na nu artisan okpo ndi Igbo ba yin they even sell for us in Hausa they for artisan they know they even sell for us for there they know they sell for now okay this one are they artisan no artisan you artisan there but they will not sell for me they will say I should bring 5,000 naira you see am 3,000 naira before they will sell that phone for us. My name is Habat I and JB from Nasarawa State. Yes. So your people they collect money from they still collect money from people who they choose as the people in the park there. Yes. But if you come that you want to even buy, they will not sell it. Who send them to collect money? Those people they said is from local government, and the local government they said they didn't know. We went to government house this morning. The government said he doesn't know. Last month we protest, they said they didn't know about it. But as for emblem and ticket is accepted, we do that one. So like some of us, we have to even go to another pit to see if they can even sell it for us. Yet they do not. They are not even selling. They hold, like me, they hold me in New Market yesterday that I have to pay 5,000, 3,200. I told them I can't pay and I cannot stop my work. Let me go my work because I'm here for hustling. Okay, what if I come at the end of the day, I go back to my state without anything? What is the value? What will I tell them about Enugu State? So I have to go back with good... For Hausa community, you report to them. This
issue as the thing goes on all over, both with Igbo pit and wherever. It gives us tough time to go to report. We look at it as if it's general accepted. But today it has come to our awareness that the KK guys are not accepted. What do you want make government? What we want make government do, as long as the government is not accept of this, let those people stop that form. Let them stop selling so that we should work at our peace mind. How much will the form weigh? The form now doesn't have specific price. They will tell you if you are with them, they will say it's 3,000, it's 1,500. If you are not with them, 3,000, 4,000, 5,000, and 6,000. 6,500. Then how much we earn a day? And you go still pay daily. And you still pay your daily ticket money and other things. You go to dodge for MOT, you dodge for police. Oweri hojo anyị mere onye a. Mere ihe ọjọọ anyị mere onye a na Enugu steeti. Onwere ndị keke mere ya. Governor maka ihe ọ na-ejere. Anyị ejego na nke gọvanọ. Wee gwa gọvanọ sị na ya mara maka ya. So anyị amara ihe onye a pụtara wee were ha ndị steeti gọọmenti wee na-eme gịnị wee na-ezu anyị ori. Ọ bịara sị anyị jee a ga-agba Eswama emblem. So anyị gba Eswama emblem. Anyị move oje na nke ndị Eswama wee jụọ ya na anyị bịara ka anyị gba Eswama emblem. Ndị Eswama sị na ha mara maka ya. Ọ gịnị ka anyị mere Ika? Benjamin Ika. Kedu ihe ọjọọ anyị mere ya? Ndị keke na pepe mere ya. O je megburu anyị. Ụmụaka ma ga-akwụrụ ụgwọ skuulu. Ụmụaka na-achọ ihe ha ga-eri. Ka o wedịrị ha na mma. Ọ na-achọ ka frustrate ha. And ihe ọzọ ọ na-eme bụ ọ pụta onye kpọrọ ndị ụmụaka pụta n'ụzọ. Okporo ụmụaka pụta n'ụzọ. Ụmụ kọtụ kpọrọ ha pụta n'ụzọ. Ha anaghị enye mmadụ nsogbu. Enugu steeti anyị nọ dị na hand of God. But onye a na-achọ ka efute violent na Enugu steeti. Ọ dịrọ mma. Thank you. Off on Kababa, off overall Ababa. Over overall Ababa. Biko nneke n'unu ndị keke nnekenekwa maka ndị na-eme ka mara na-achọ ime ihe anyị na-eme ekene m unu kenechi unu ike anyị awụ ndị keke Riders Enugu steeti otu ga ha ji emegbu anyị mana anyị nwere onye na-ekwuchitere anyị na-eche na onye anyị tinye ga na-ekwuchitere ọnụ anyị mana ekwu okwuchite nwere ọnụ anyị ịbịa ebe elikịta na ndị MOT ji anyị wee mere aka ọrụ ha ndị task force onye na-eru 5 years amụfụtaghala gị bụzi task force achụgharị ndị keke anyị na-ajụzi ọ na ndị anwụ ndị task force abụrụ mmadụ ka anyị nwa iburu keke nyewa ka anyị nwa tawa dị afọ ị na-anya keke anyị na-agba na ọ bụrụ anyị nwa nwe ya anyị na-ebute higher purchase ego one egote 800,000 naira ebunye gị ya 1.200,000 naira 1.2 million naira ebunye gị ya ewetago ebunye gị bịa tawa dị afọ mmiri amụwa gị anwa achọwa gị so ya na ya gọọmenti kịta na-awụ fọm ha na-ekwu okwu ya ha agbagbu gị nke izi ha agbaghị nke isi a sịkwu ya na bank anyị nwakwu ya na Fidelity Bank 33,000 naira a sị na a ga-eji anya ID card na a ga-eji anya emblem na a ga-eji anya nke a dere anyị nọmba ka a mara number of keke nwe n'Enugu maka ori anachitekwa ọzọ ọda 99950 99950 a mara isi ya ọkwa ihe a mechara ihe a gwachara anyị 99950 anyị amara ya nke ahụ enọchitego this August na abịa mewara introduce na anyị ga-agba Eswama emblem
officials who emblem I get several times. You remember not to go to Kehendia and Akodi as in Odiko Amarihan. What I go? I check out the thing. I asked, can I riot? And I said, I governor said, I'm a riot. I'm a riot. Naga Buka, I'm a riot. Naga Menka, Naga Kulis Quack, Naga Menka. As close to Badro. Last 2 weeks. Last 2 weeks. I have been can me riot and as Naga Menka stop or Menka, go to DPO office, no one station. I use the band, the one now. One, a queer the thing. Now, body man. He actually came in and government in Rayaka. He had a Baba Carrigan arrow. 150 about the enough. Harry, where I found Mukelech. Harry, where Eben Naba Francis to IMT. One of the men with Rama Manga. Happy car fire, carry where I go, Canada, and become. Also, man, whiskey. Man, will not. I beg. Wait, don't verse. Go sit down. And I go any speed. Hello. God bless you people all. Avambo. Monday 1-4. One about Enugu East from Liberty to Ibagwa. Problem I name Enugu East bu Sunday Oze overall chairman. I go engage with me chairman na Enugu East. Form yama bi uzo bi here form na Enugu State. You bu uzo we of table form 7,000 naira, 7,200. You be na baba ma their way. So our chair you try poko di ho keke park Nirubi Gwenach 977,200 at a spot. Omerokwa 6 good months. As now can we make a spy? Over a one from states. After Okpotendu court from don't know anymore here. And I China main road. I had to stop by an iPhone and keke and do uncomfortable on the road. So I talk a government in Yaranyaka, especially Enugu East. Sunday Oze is a very big problem. Sunday Oze is a very big problem na Enugu East. I'm Nyeruno Dike Kaka, no I purchase Kaina, Kaka is a Jori or Yakama, Bikonu. Government in Yaranyaka, Enugu East is a dangerous problem. Buruburu Boyana take which everybody man Enugu State. That's what I say, Maka, that is kind of a thing. Now Enugu East, Okariga. We are suffering. And the man, but I say, Maka, not you can know, Luki, the better, because I know Yogi. No